Kọmishọna na-ahụ maka ndị uwe ojii na Anambra sịrị Maazị Echeng ekwego ndị Anambra m ka ọ nọ n'ụlọ nọpụrụ ije ọkachasị ndị na-anata maka ekeresimesi n'ebe ọ bụla n'ụwa niile gbaa gburugburu na ndụ ndị mmadụ ga-adị ma ngwongwo ndị mmadụ ga-adịkwazị. N'okwu ya ọgọ na-enwe mkparịta ụpụpụ ya na managing director anyị nke ụlọ mgbasa ozi anyị bụ ọkaibe ABS Sachido Obidiegwu CP Echeng kwere nkwa na ndị ọrụ nchekwa dị iche iche akwadesigo ori dị njikere maka na ezi nchekwa ga-adị bụ ezi nchekwa ndụ na ngwongwo ọha na eze ma n'oge ekeresimesi a wedere gawazie. Paul na-eso oke wetara anyị akụkọ. Onyeisi uwe ojii na steeti a sịrị na aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo eguzobego ọnọdụ nke dị mma ebe ndị mmadụ ga-anata ụlọ maka enwere n'ekeresimesi a nakwa nye ndị ọrụ nchekwa ezi nkwado nke ga-eme ka ha na-enye ezi nchekwa n'obodo. Ya bụ onyeisi ndị uwe ojii kọwakwara na ndị ọrụ nchekwa bụ ndị na-alụkọ ọrụ ọnụ ma kọwaa na ha dị njikere nyochapụtagoro ebe ndị omekome na-akpa mkpamkpa na steeti a ma gbochikwe ebe ha si abata na steeti a ma kọwaa n'ụzọ pụrụ iche na ndị omekome enwero ọnọdụ na steeti a. Ọ kpọkwuru ndị mmadụ ka ha ghara na-ege ntị n'ozi efegharị igwe mgbasa ozi ọgbara ọhụụ bụ nke na-etinye ndị mmadụ n'egwu ma kwupụta ebumnobi ndị ọrụ nchekwa ịfụ na ebumnobi gọvanọ Chukwuma Soludo n'ime ka obodo dị ọcha nke ha ga-eme. Ọ kpọkwuru ndị mmadụ ka ha kpọọ akara a n'oge ntụmadị. Akara ahụ bụ 07039194332 maọbụ 08039334002.